Ice. Atarafo. Ewo. AKA Unyami. Ezegu Gende Anam. Unyami Music Empire. Where you come and see music one by. Kpaike na Ogu Ebigo. Niger Delta. Asaba Ase branch. Oni aji jobodo nwe melu nene. Ọ bụkwasị ndị egwu m na-amasị. Nwanne ọ dị ya Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch. Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch. Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch. Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch. Ice. Arobi na agwo nemo ko sebolo egwu ji je igbo jolo n'aka. Egwu na-etile ndị Kpaike na Ogu Ebigo ndị chimele eze n'okolobịa wabụ ndị ọma na Niger Delta. Ndị ọ ga-adịrị mma onume ekele. Kpaike na Ogu Ebigo nwabụ egwu na-etio nwabụ egwu ndị kalụsịa egwu ndị ije igbo jolo na unu mapụta ọzọ n'ebe oke osebụlụ nwabụ egwu ndị chi eze ajụjụ na-ajụ ụmụnne mụ nọ ya ga-echi eze ọ bụ mụ nọ ya ga-echi eze wule ka ego. Kpaike na Ogu Ebigo ndị oke olili ndị ije igbo nata n'ebe oke osebụlụ. Kpaike na Ogu Ebigo ndị ọma na Niger Delta onu mekene unu ibo onye chili nyazelu ka ebili n'udo ịdị n'otu amaka ịdị n'otu ka eji ebi enu egwu. Kpaike na Ogu Ebigo ndị oke olili igede jide anaghị ya onye nwere mmadụ kasị akasị onye nwere mmadụ ka onye nwere ego. Kpaike na Ogu Ebigo wabụ ndị egwu m na-amasị. Anam ka wasi benu Anam mgbesi atọ ndị chimele eze na nwa. Kpaike na Ogu Ebigo ndị Anam mgbesi atọ. Kpaike na Ogu Ebigo ndị Anam mgbesi atọ. Unu mekene unu ndị ọma na Niger Delta iwe yọlụkọ ya enweta n'ụwa ya. Kpaike na Ogu Ebigo na-eme oke osibụlụ unu mekene unu
Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch yeah subodi ya wana ezo and oga anele man ni chimele ze na nwa onu meke na kanje ke na oga ndi oga onye oga anele man wa chimele ze oga ndi oga onu meke na gi ya Ogu Ebi Nzedigwe onu ola chairman Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch na imemiata Anam Nzedigwe onu ola mekene gi ebu chairman wanda manezo onye oga adele mai wachi mele Nzedigwe Ogu Ebi Nzedigwe onu ola ugochi mele na nwa onu mekene gi iso na Kpaike na Ogu Ebigo ndo kolili wabo ndo mana na Niger Delta ono ma Nzedigwe onu mekene gi ibu our ebu chairman ono ma Nzedigwe isi kwelu ugore tu onu mekene gi Nzedigwe onu ola onu mekene gi Kedumaka Clement wabu nwanne Ogu Ebigo Vice Chairman Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch wayo Kpaike na Ogu Ebigo ndo kolili kanje nwele kene nu Clement wabu nwanne Obu Ugwu wachi mele je Clement wabu nwanne Ibu Vice Chairman Kpaike na Ogu Ebigo Niger Delta Endoma na Asaba Ase ndị chimele je na nwa unu mekene unu Clement wabu nwanne Obu Ugwu Vice Chairman Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Odogu nwamiata Udenze mekene egwu abu Kpaike na Ogu Ebigo ice isi kwelu ugore tu Kpaike na Ogu Ebigo ndo kolili Kedumaka Ignetus Ekwalo mekene gi ide anomi gine nwanne m wachi mele gine tusu nwe kwa alo gine tusu ekwa alo aishi Bosman Secretary Kpaike na Ogu Ebigo mekele ono ga adele mai ono ma Ignetus wachi mele gine ezo mogo na lungozi onu mekele gi mana ezogu Secretary Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Odogu na mmiata obodo eze ofu nwa aka nwa na abo chidie mekele ọkwa mmiata obodo eze ka o si ejenu osugwe na Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch ndị nwere obi eji eli ego nu ndị oge adịle mmanụ o nwere mmadụ onye akasị onye nwere mmadụ ka onye nwere ego Kpaike na Ogu Ebigo ndị oke olili unu mekene unu ndị chimere eze na nwa ndị ọma na Niger Delta Kedumaka Ikechukwu
Ekeneyi financial secretary Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Odoguna Muoba Anam Mekeneyi nilo onu mekenegi esi oyi ike Chukwu nwazo ide ịbụ financial secretary Kpaike na Ogu Ebigo ndị Chimeleze na Niger gbabụ ndị ọma na Niger Delta onu mekene ndị Chimeleze na nwa ọkwọnye gbapụ onye tara ahụ ya eji amụta onu mekene ike tụọ ime aka na-edela ya akwụkwọ onu mekene ka anyị kenekwa Ogu Edochie aka Pioneer Provost Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch ọ bụkwa na mmịata Anam obodo Eze isi eje Mekeneyi ice ọ dị ya Obugo nwanne m nwa Chimeleze Obugo nọ a Obugo nwe dechie Ugo Chimeleze Obugo nwe dochite onye ọ ga-adịrị mma ya bụ Pioneer Kpaike na Ogu Ebigo anya bụrụ ugo nwere Kpaike na Ogu Ebigo joko olili unu mekene ọnụma Pioneer unu mekene gị unu mekene gị ịbụ Provost Kpaike na Ogu Ebigo Niger Delta Odoguna Muoba agụ ice Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch igede tubodi na-egbuo ice kedu maka Dominic Udenze wime dị alọ n'ime mmịata obodo Eze Dom wime mekene gị Dominic wime na ndị be ndị Igbo si na anyị akara aka dị ele nwa ngwụlọ ọ bụ ka akpara agba ka echi isi ekwe o wee bụrụ eziokwu bụrụ ka onye ọ ga-adịle mma ice unu mekene gị Dominic Nwime nwa Chimeleze Dominic Dom Udenze anya bụrụ ugo nwụlịala ya Dom Nwime egwu abụ Kpaike ndị Chimeleze na nwa Kpaike na Ogu Ebigo ndị oke olili unu mekene unu anya bụrụ ugo nwụlịala ya ịla ice ayokokokoko ayewume Dominic Udenze nwa Chimeleze Dom unu mekene gị Mgbadike Dom na Lugosi Dom Nwime ya bụ Nwime dị alọ unu mekene gị Dom unu mekene gị onye mmịata obodo Eze dike mmụọ bụ ka isi eje payasa gị na Lubili ebe abụ gị dị kpata ego onye ọma na Niger Delta Odogwu Dom Nwime onye ọma Dom Nwime na mmụọ bụ ime ebe ahụ ka isi eje Odogwu onye obodo Eze Mgbadike Dom Nwime unu mekene gị Nwime dị alọ
ọ̀rẹ́ ìdógún kájẹ́ wọn lẹ́kẹ̀ náà kájẹ́ nẹ́nu ẹ̀ máa yàbọ̀ Emmanuel wọn bọ̀ wọn nẹ́ Tiger onúmẹ̀kẹ́ nẹ́gì oṣù ẹ̀gẹ̀dẹ̀ yàbọ̀ oṣù bàbá òfú tí na-egbu ọgwụdogwu isi gwelu gbogbo uwu mgbachie na-eme ofulodo n'enu Emmanuel anya bụrụ ugo nweleghara ya ịma nwa bụ nwanne Tiger onye ọmụ osu baba nwanne m osu baba egwu abụ Kpaike ndị isi mere eze na nwa Kpaike na Ogu Ebigo ndị okenye niile wabụ ndị ọma na Niger Delta anya bụrụ ugo nwere elu ugwu anya bụrụ ugo nwere elu Kpaike na Ogu Ebigo ndị okenye niile ịma nwa bụ nwanne mekele gị ice ịma nwa bụ nwanne Tiger osu baba osu egede ovu ntị na-egbe ọgụ ọ bụkwa nke bụ ovu mbaji ya na moflo ezigbo m na-ata obodo eze ọkwa na mbodo eze ka ike eje ụmụ ada mekene ya Kpaike na Ogu Ebigo ndị oke olili landlord ka ịbụ osu baba ijo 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 ice igede kaje nwere kena kenike etufu ya bụ ike etufu mmọnwụba nwachimele iketu mmọnwụba iketu nwa mmọnwụba ya bụ iketukwuo nwa mmọnwụba nwachimele iketu ugochimele iketu eke ememina okotoko mekene gị odogwu na mmịata obodo eze n'enu Ikechukwu nwachimele Ikechukwu nwamma ọhụba isi gwelu ugbo Ikechukwu Kpaike na Ogu Ebigo ndị oke olile ndị ọma na Niger Delta n'ichimele eze na Niger wabụ ndị ọma na Niger Delta Kpaike na Ogu Ebigo anya bụrụ ugo nwụlịalụ unu mekene Ikechu ọya aka m onye nwere mmadụ kasị akachụ Ikechu mmọnwụba eke ememe n'okotoko nwachimele eze nwanne m odogwu onye obodo eze Kpaike na Ogu Ebigo Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase kedu maka ọjị akọ egwatụ aka ọjị tielu ego na ọdame etiti Anam mekene onye ọga adịrị mma nwachimele eze mbe odogwu ọjị akọ nwachimele eze ndụ ahụ ọjị aka egwatụ ọjị aka egwatụ nwachimele eze ndụ ahụ unu mekele gị ọjị tiele ego nemoni tiele ego onye ọrịa ma obe odogwu na itiele ego Kpaike na Ogu Ebigo n'ichimele eze na Niger iso na Niger Delta Kpaike na Ogu Ebigo ndị oke olili odogwu ọjị akọ nwachimele eze nụ egwu atụ ọjị tiele ego ọjị tiele ego ndị oge adịrị mma mmadụ na-ekwuchi ozi n'ebe Kpaike na Ogu Ebigo ndị oke olili iwe yọrọ ka ọ ga-enweta iwe chọrọ ka ọ ga-enweta desienu na egbuo n'aka nri mma ka ọ ga-egbute desienu na igbuo n'aka ekpege mma ka ị ga-egbute ebe igburu n'iru gị desie na ị ga-egbute mma ịta ọnụ azụ ugbo na mmụọ na ị ga-egbute mma Kpaike na Ogu Ebigo
mekene onye sụla abịa ga-azụta onye sụla abịa ga-azụta abịa onye lụrụ ọrụ ga-alụta ọrụ Kpaike na Ogu Ebigo iwe na-eme ya mali arụ iwe onye na-eme mali arụ isi kwere ugo na-etu kedu maka Sunday Chidokwe mekene gị onye ọma bụ Sunday Chidokwe nwachimele eje Sunday unu mekene gị Sunday unu mekene gị Sunday Chidokwe anya bụlụ ugo nwụlịala ya onye ọma bụ Sunday aka Agụzuo 1 na Nyata Anam Agụzuo ndị ụlọ ọnụ onye ọma bụ Sunday mgbadike Sunday na Longozi iso na Kpaike na Ogu Ebigo Kpaike na Ogu Ebigo ndị Chimele eze na nwa bụ ndị ọma na Niger Delta onu mekene oyakamu Sunday nụ ahụ oyakamu Sunday na Longozi onye obodo eze anya bụrụ ugo nwụlịala ya onye mmịata na mụ na ya dee kedu maka Sunday Shibata aka Okwu nọlụlụ onwe ya 1 na Anam Sunday Shibata aka Okwu nọrụlụ onwe ya 1 na Mmịata Anam mekene yi oyakamu Sunday nụ a Sunday Shibata nwachimele eze Sunday Okwu nọrụlụ onwe ya Okwu nọrụlụ onwe ya oyakamu Sunday nụ a igede ete mara rogu me mama rogu ojodini okwu molu mo cho kala bele ko na boko onu bosa na je chinaka na aka na egwa na ka pelu lo kwa neke mmuza mdo ka ahu onu me nwere ke mo obi obere onu tibire nne ka me ka boburu man ka le abara no wolo endo ga lele mma o anya ga lele mma nwachimele eze bọọlụ nwa bụ nwanne o Mgbadike bọọlụ nụ a Mgbadike bọọlụ demme o bọọlụ nwanne m odogwu nwa mmụọ bụ agụ nwachimele eze bọọlụ nwa bụ nwanne o Kpaike na Ogu Ebigo ndị oke olili unu mekene unu ndị Chimele eze na nwa oyakamu bọọlụ nụ a oyakamu bọọlụ na Longozi egwu abụ Kpaike na Ogu Ebigo Niger ndị ọma na Niger Delta ndị Asaba Ase ndị Chimele eze na Asaba Ase unu mekene ndị Chimele eze na nwanyị Kpaike na Ogu Ebigo ndị Chimele eze na okorobịa ndị ọma na Niger Delta bọọlụ nwa bụ nwanne o nwa mmụọ bụ agụ unu mekene ego bi kedu maka Emma Obidike Emma Metola na mmụọ Anam n'enu Emmanuel ka nje nwele kene nwanne m ya bụ Emma Obidike aka Mentola ya bụ Emma Mentola mmụọ bako si bịa
mmụọ bago sheje nwe odogwu mmụọ bago wachi meleze ma mentola udu mekere gị wachi meleze ngosi Kpaike na Ogu Ebigo ndị oke olili o ice kedu maka mmeze Izuọba Idigo Wajan Wammu enwelu mu Anam mekene gị mmeze Izuọba Idigo Ajachi na ụmụ enwelu mu Anam mana eziokwu ice eze ọmọgọ mmeze nwe Izuọba ya bụ nwe Izuọba nwachi mere eze nwe Izuọba Idigo ugochi mere eze mmeze ugochi mere eze nge onye ọ ga-adịrị mma mmadụ enu ekwuji ozinye onye ọma nwe Idigo nwanne m ebu ajaji wachi mere eze ajaji nwamụ enwelu meze chi o Kpaike na Ogu Ebigo ndị chi mere eze na nwa unu mekenu ndị chi mere eze na nwa kedu maka Chance Okonkwo Enive former chairman Mekenegi aka Honorable the man one of Odama Edis Anam Wanawanezo ice Kpaike na Ogu Ebigo ndọma na Niger ndị si mere eze na Niger wabụ ndọma na Niger Delta ndị ọ ga-adịrị mma ndị si mere eze na Niger unu mekene unu ndị enwere egwu nwekere chasị onye ọma bụ Chance Okonkwo nwanne m onye ọma wee n'ibe nwachi mere eze oge ịbụ awa former chairman odogwu honorable onye ọrụ m etiti nwanne m unu mekere gị nwanne m onye ọrụ ama ọbịanụ ahụ onye ọma Chance na ya dị n'olise Chukwu ọbịa Kpaike na Ogu Ebigo ndị oke olili unu mekene m iwe chili nyazi elu iwe onye chili nyazi elu kedu ndị nji bi egwu a ice Kpaike dọmụ nwe ime dọmụ Udenze dọmụ na ịma nwanne m ịma ya bụ ịma nwa bụ nwanne Tiger gị na-adọmụ nwe ime unu gbọlụcha ụmụ ya mee si ma ụmụ je n'igwe unu nwetara ego nji eti egwu ahụ ndị nna etile egwu ndị chi mere eze na ndị ọ ga-adịrị mma onye ọma dọmụ nwe ime biko gị kenelu ụmụ ịma nwa bụ nwanne osu ekele ya bụ ịma nwanne m nwachi mere eze oge gị na-adọ na ọ bụ ụmụ kwụrụ ụgwọ ndị eti nwa bụ egwu ọkwa na Kpaike ndị chi mere eze na Niger ndị ọma na Niger Delta ndị ọma unu mekere dọmụ ime ọ bụ gị na ịma osu egede ọ bụrụ nwetara ego si ka anyị tiele Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch egwu a ka anyị wee bịa a sị na ịdị n'otu ka eji ebi enu ịdị n'otu ka eji ebi enu ịdị n'otu ka eji ebi enu nwanne
maka onye kwere ogbowe na ime mmụọ ba Anam onye kwere ogbowe mekene gị nwa mmụọ ba agụ egwu abụ Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch brọda onu mekene gị gbadika onye kwere nnụ ahụ onye kwere ogbowe nwanne m onye aka m onye kwere nnụ ahụ onu mekene gị onye kwere ya adịla olise ibu ogbowe ya mụ nwachimele eze ogbowe odogwu nwa mmụọ ba agụ gbadika onye kwere nwanne m ikuku agụ na-eche agụ gbara eziokwu. Kedu maka Nnamdi Nwakonuche aka Sapete Odu na mmụọ bụ agwụ ice Chukawali ọ na-agwa anyị n'aka tọachọ nwanne m na-esogbu. Kedu maka Augustine Okechu Ameke Ide aka Anafua na Mmeata obodo eze ọ bụkwazị memba ka ọ bụ n'ọdịgo mma onye oge adịle mma isi welu Augustine nwoke ju anya bụ anị n'alụ ọlụ n'ime ogozi bụlụ Augustine ihe adịla olita chukwu ọbịa Augustine nwoke ju Ameke Ide eze anya afọ na Mmeata obodo eze mekene gị ogbu ibu bawa a na-egwu a na-eme iwe ezuru ka ọ na-eme Kpaike na Ogu Ebigo akaliga egwu unu akaliga egwu abịa na Anam mgbe satọ Kpaike na Ogu Ebigo kalisiri ndị na-eli olili abịa na Anam mgbe satọ Kpaike na Ogu Ebigo kalili ndị na-eli olili unu mekene unu ebele unu niile ibunu ji eme ọgọ ya gwụkwa na-akwụ ibunu ji eche ọjị ya gwụkwa na-akwụ ka nna gọrọ iwe nwere ike oji agba ibunu ji aba mba n'ebe ụmụ si agwụkwa na kedu maka Sunday Agwalo Onochie aka nwachi na-emelu na Mmeata Anam Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Kpaike na Ogu Ebigo Niger Delta Asaba Ase branch Sunday ezi ọhịmụ nwachimele eze Sunday nwa akwalụ nwa ọnọchie nwachi na-emele iwe nwachimele eze onge odogwu onye obodo eze onye Mmeata obodo eze unu mekele gị nwachimele eze ndụ ahụ onye ọ ga-adịrị mma mmadụ ndụ ekwudozi n'ihe. Kedu maka Chukwuma Udenze ekele Nnabụike na ụmụ eze Anam mekene yi odogwu Chibuko nwanne m Chibuko nwa Obidike ọdọma Nnabụike nwanne m nwachimele eze nke
Oliego, Padike Chibuko Oliego, and Chibuko Nalo, Machi Meleze, Gawaniru, Onoma Wobidika, Unumagalegi. One of we go on them, one was Anam, Hanavulugo, Lea, Hanavulugo, no. I can Ogu Ebigo Ndoko Lili, and Domana Niger Delta. Oyomandia Asaba Ase, Dishimeleze na Asaba Ase. Unumekene unu, Hanavulugo Lele. Kedumaka, Imanugo, Ilebuna, aka try and see na umwewelumu Anam. Megene yi, unumekene gi. Anoma Imanugo, Ilebunemu, aka try and see umwewelumu Hanavulugo Lele. Onoma be banugo wile bulego odogo triansi Kpaike no Ogu Ebigo ndi shimeleze no Kolobia Edoma na Niger Delta shimeleze gawani ru unumekenu iwe yolo ko ge wete iwe cholo ko ge wete iwe yolo ko ge wete no ya o unumekenu ice. Kedumaga, Iketu Joseph, aka Igwe na Orametit, Anam, Odogu Ikechi Igwe. I can't show him, but she may let him. No my Ikechi Igwe. Iketu Joseph or Noah, Iketu Joseph or Noah. Machimeleze, I. One other met it in Alonso. Odogu one more jago, but it I can. Try me, Iketu Igwe, Iketu Joseph, Iketu. One other more than now. I can Ogu Ebigo Ndoko Lili, Onumekene. Kedumaga, Sunday. Moreover. Ogu. Sunday Moba MP 1 is now more about Sunday no Onomabo Sunday Joymo Sunday Moba Odogo Ebu Mau na to mange, mau ne na to ma. Wachi meleze Sunday mau ba mau. Kunu mekelegi MP isa. Odogo wa mo ba ku. Kunu mekelegi. Kpaike no Ogu Ebigo Ndoko Lili o. Edoma na Niger, ndichi meleze na Niger Delta. Kunu mekenu. Kidia. Kedumaga Okonkwo Ogolo na Mmiata Anam Onumekene gi o ice onye ọ ga-adịrị mma Nwachimeleze Okonkwo Ogole onye mmiata obodo eze Okonkwo Ogolo na mmiata Kpaike na Ogu Ebigo ndị Chimeleze ndị Kpaike Edoma na Niger Delta
ọkụ ogolo nwanne m unu mekene gị na unu mekene gị anya bụrụ ugo nwụlịala ya ọkụkụ ogolo na ya adịla olisa tugbo Kpaike na Ogu Ebigo ndị oke olili ọgwanede ọmụ nwe ime ya wetala ego ya na-eme osu egede ba wetala ego onye ije n'igwe mara ezogwu ice mana ezogwu n'ọmụ nwe ime mekene gị esi ka nkenere gị Iginetus nwa bụ nwanne Abit na Mmiata Anam ya na Odigbo Ezebilo Atọ Nweze Ice onye ọ ga-adịrị mma mgbadike dọmụ nwe ime onye ọma dọmụ nwe ime gị si m kene Iginetus nwa bụ nwanne onye ọma pit nwachimele ezi gị na pit nwa bụ nwanne m nwachimele ezi gị na pit Igine gị bụ igwe mụmụ ya o ji mụmụ ya ma ọgụ igwere mụmụ ya si m ụmụ gbawas gị na pit na ya adịla olisa tuwo dọmụ ime nyasị m kene gị dọmụ ka nkenelu ya ọnụm Odigbo nwanne m Odigbo Ezebilo nwanne m ezi oyi m Odigbo Ezebilo ọnụm atọ nweze dọmụ si m kene gị mgbadike dọmụ mmemme dọmụ si m kenelu ya nwanne ndị oge adịrị m isi mere gị nụọ kedu maka ịma osu egede ọ sị ka nkenele ya anekwe ọkaka agwụ ọcha na Mmiata Anam agwụju ogbali elu anekwe anyanwụ ara igwe owuji omeguteli owu mbọsị na Mmiata obodo eze ọchịrị ọzụọ chief anekwe ọkaka mekene yi igbo osu egede si ka nkene ego ice igebe isi gwelu ugo na-etu onye ọma na-egwe ọka akara osu egede si m kene gị onu mekene ego ice osu baba yesu ka nkenele gị Sylvester Ekwenze osili na Mmiata Anam osili mekene gị onye ọma osili aka nwachimele eze osili nwanne m unu mekene gị Sylvester Ekwenze nwanne m nwachimele eze nụa osu egede si m kene gị unu mekene gị ọchịbụ ka nkenelu ya onye achọrọ m anekwe ọkaka aka oteji mekene gị oteji gị osu egede si ka nkene gị onye ọma oteji gị nwanne m nwachimele eze ote nwachimele eze nwọgala mesịrị bụrụ ọgala n'ime ndụ ya nwọgala mesịrị bụrụ ọgala n'ime ụwa ya unu mekene gị nwanne Sọnde ndụ ahụ ice osu baba yesu ka nkenele gị dozie ịma ya bụ dozie nwe ma osu egede mekene gị nwa agwụghị ya bụ nne ya ya bụ dozie nwe ma nwachimele eze dozie unu mekene gị mekene go osu egede
Kpaike na Ogu Ebigo n'isi mele eze ka anyị na-azịa ụgwọ eze bịa je ya ka anyị ezi ana ojiji ekele eze okele na okele eze unu ekele